Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ na mgbe ọbụla Akụbụzọ hụrụ ahịhịa ọka atara ata, ọ gbaga n'ubi ya ịga chọpụta ma ọ nwere onye fopụrụ ọka ya. Mgbe ndị mmadụ chọpụtara ihe ha na-eme, ha wee were ya mere ihe egwuregwu nke na ha na-akpacha anya tụpụ akwụkwọ ahịhịa ọka. Akụbụzọ pụtazie, ọ na-ajụ onye gara n'ubi ya ghọrọ ọka. Ụfọdụ ndị na-apụta jụọ ya na ọ bụ sọ naanị ya nwere ọka n'ubi, ka ọ bụ ebe ọbụla ọ hụrụ ahịhịa ọka ọ bụrụ nke ya. Ka afọ 1946 na-agwụ, Chinedu zigara ndị be ha akwụkwọ gwa ha na ya chọrọ ịlọta na ike ibi n'ụlọ Akụbụzọ agwụla ya. Ọ fọdụrụ otu ọnwa maọbụ abụọ tupu Akụbụzọ agawa ala bekee ịgụ akwụkwọ. Chinedu bakwara ya uru nke ukwuu na njikere ya. Nnukwu ihe mgbanwe dị n'ụzọ o siri emeso Chinedu omume ugbu a ọ fọrọ ya otu ọnwa nke afọ 1947 ije ala bekee. Kwa ụka ọbụla ọ na-achịnye ya akwa ọhụrụ ka o yiri gaa ụka. Ọ bụrụ na ọ chọọ ịga ozi dị mkpa, ọ na-achịnyekwa ya akwa ọhụrụ ka o yiri. Nke a gbanwejuru Chinedu anya, gbanwojukwa ọtụtụ ndị mmadụ anya. Ụmụntakịrị ndị ọzọ hụrụ Chinedu na-asị na ọ dị ka ha bụrụ Chinedu. Mgbe ọbụla ị hụrụ Chinedu, ihu na-abụ ya ọchị. Mgbe ọbụla nna ya ukwu chinyere ya akwa ọhụrụ ka o yiri. Ọtụtụ mmadụ chọrọ ịmata ihe mere Chinedu malitere wee bụrụ nwa ọgaranya, maka na oge ọbụla ha hụrụ Chinedu, ọ na-eyi akwa ọhụrụ dịka onye ọgaranya mụ. Ndị mmadụ wee kwuo na ha ga-achọpụtarịrị na o nwenarịrị ihe mere Akụbụzọ ji achịnye Chinedu akwa ọhụrụ o wee na-eyi. Ha kwuru na mmiri agaghị ezo ala aghara ịma, na ha ga-achọpụtarịrị ebumnobi Akụbụzọ mere o ji akpaso Chinedu agwa ọma ọ na-akpaso ya ugbu a. Naanị ihe ọ na-ekwu bụ na ya nwere ọtụtụ uwe maka odibo ọbụla nwere ndidi. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Ndewonu.